Oziọma dịka Jọn dere ya n'akwụkwọ isi nke mbụ malite n'amaokwu nke mbụ. Na mbụ ka okwu ahụ dịrị, okwu ahụ na Chineke dịkwara, okwu ahụ bụrụkwa Chineke. Onye ahụ na Chineke dịrị na mbụ. E kere ihe niile site n'aka ya, ekeghịkwa otu ihe ọbụla nke ekeworo ma ọ nọghị ya. N'ime ya ka ndụ dịrị, ndụ ahụ bụrụkwa ìhè nke mmadụ. Ìhè ahụ wee na-amụ n'ọchịchịrị, ọchịchịrị ahụ ejideghịkwa ya. Otu nwoke pụtara, onye ezitere site n'ebe Chineke nọ, aha ya bụ Jọn. Onye ahụ bịara ịgba àmà ka o wee gbara ìhè ahụ àmà, ka mmadụ niile wee site n'aka ya kwere. Ya onwe ya abụghị ìhè ahụ, kama ọ bịara ka o wee gbara ìhè ahụ àmà. Ezi ìhè ahụ dịrị, nke na-enye mmadụ ọbụla nke na-abịa n'ime ụwa ìhè. Ọ nọrị n'ụwa, ekekwara ụwa site n'aka ya, ụwa amaghịkwa ya. Ọ bịakwutere ihe nke aka ya, ma ndị nke aka ya akpọbataghị ya. Maka hara bụ ndị na-ara ya, ha ka o nyere ike ịghọ ụmụ Chineke, bụ ndị kwere n'aha ya, ndị a mụrụ ọ bụghị site na ọbara, ọ bụghịkwa site n'ọchịchọ anụ arụ, ọ bụghịkwa site n'ọchịchọ nwoke, kama site na Chineke. Okwu ahụ wee ghọọ anụ arụ bụ mmadụ, o wee biri n'etiti anyị. Anyị kirikwara otito ya, bụ otito dịka otu nwa nwoke amụrụ naanị ya na-anata n'aka nna ya. O jupụtara na amara na eziokwu. Jọn na-agbara ya àmà, na-etikwa mkpu sị, onye a bụ onye m kwuru okwu banyere ya sị, onye ahụ nke na-abịa n'azụ m aghọwo onye buru m ụzọ, n'ihi na ọ bụrị onye mbụ n'ebe m nọ. N'ihi na site na njupụta ya ka anyị onwe anyị niile natara ọbụna amara na-esochi amara. N'ihi na esitere n'aka Mozis nye iwu Chineke, amara na eziokwu sitere n'aka Jizọs Kraịst bịa. Ọ dịghị onye ọbụla hụworo Chineke mgbe ọbụla. Chineke bụ ọkpara a mụrụ naanị ya, onye na-adabere n'obi nna ya, onye ahụ kọrọ ya nye mmadụ. Nke a bụkwa àmà Jọn mgbe ndị Juu siri na Jerusalem zigara ya ndị nchụaja na ndị Livai ka ha jụọ ya sị, gị onwe gị bụ onye? O wee kwupụta, ọ gọghịkwa agọ, ma o kwupụtara sị, mụ onwe m abụghị Kraịst ahụ. Ha wee jụọ ya sị, ị bụkwanụ onye? Gị onwe gị bụ Elaịja? Ọ sị, abụghị m. Gị onwe gị bụ onye amụma ahụ? O wee zaa sị, ee. Ya mere ha sịrị ya, ị bụ onye, ka ị wee nye ndị zitere anyị ihe ọzịza. Isi gịnị banyere onwe gị? Ọ sịrị, mụ onwe m bụ olu otu onye na-eti mkpu n'ọhịa sị, meenụ ụzọ Onyenwe anyị ka o guzosie ike, dịka Aịzaya onye amụma kwuru. Ma ụfọdụ n'ime ha ka ezitere site n'etiti ndị Farisii. Ha wee jụọ ya sị, ọ bụkwanụ gịnị mere ị na-eme baptizim, ma ọ bụrụ na gị onwe gị abụghị Kraịst ahụ, ma ị bụghị Elaịja, ma ị bụghị onye amụma ahụ? Jọn zara ha sị, mụ onwe m na-eji mmiri mee baptizim. N'etiti unu ka otu onye na-eguzo, nke unu onwe unu na-amataghị, bụ onye ahụ nke na-abịa n'azụ m, onye mụ onwe m na-ekwesịghị ịtọpụ eriri akpụkpọ ụkwụ ya. E mere ihe ndị a na Betani n'ofe Jọdan, ebe Jọn na-eme baptizim. Nke a bụ okwu Onyenwe anyị. Ekele dịrị Chineke.